Igbo bụ ike. Igbo bụ ike. Igbo bụ ike. Igbo mụrụ nze, Igbo bụrụ ọzọ, ekenekwa m. Biko asị m gị were oche gị budata nso n'igwe ozi m a. Were aka nri gị tụara m ozi a, were aka ekpe tụsara m ozi a. Igbo ọwa mgbeke jụrụ amaghị akpụ ka ọ na agụba jụrụ adịghị nkọ. Ọkụkọ ahapụgo mma gburu ya jee tukwuwara ite onu. Neenụ ife na-eme na mgbada anyị. Onye ọbụla nọ ọ gbasara m wee na-ajụ eche na Igbo gidigidi bụ ugwu eze. Ndị ọnụ na-elu n'okwu, ndị igwe, ndị eze, ndị obi, all the president general ewe n'ala Igbo anyị. Oge elugo oge anyị ga-akwọ mmiri a oge ọ dị n'obu ọkpa, maka na anyị gbachi nkịtị nekwanụ mmiri ka ọ na-eru n'igwe, maka na mmiri a ga-ama gị maa mụnwa, ọ ga-ama Okeke ma Okafọ, maka na nke ndị iche bụ aja afa. Mmadụ nwụzie n'ala Igbo emebe emume akwamozu ya na Lagos steeti, mmadụ anwụọ n'ala Igbo emebe emume akwamozu ya na Abuja. A na-agba nkwụ nwaanyị n'ala Igbo, instead of ịna n'ala Igbo gba nkwụ nwaanyị, agbagowe Lagos ya emebe emume agbamnkwụ nwaanyị. Na-ajụ maka na ijiji si na na ahụrụ anọ n'enu agbago ya gharị. Ọ ife eji wee mara ndị Igbo nke na-eme gịnị a na-eze ndụ. Ọgwọ mmadụ ga-apụta kwudo wee kwuo okwu a siri ike na ọnwa ekeresimesi ka ọ na-abịarute nso na ị na-ana Igbo anya ọ na-agba hara a na-ekwu ka onye ji ekwunu ka onye ji ekwunu. Ka anyị kpachapụrụ onwe anyị anya. Ọ mmadụ ga-eme ya ka ọ dị mma, ọ bụrụ onye ọzọ. Onye ofe mmanụ agaghị abịa doziri anyị ala Igbo anyị, nke onye Awụsa ga-abịa doziri anyị ala Igbo anyị. Ọ mụ na gị na-agba ka ọ dịrị ịpụta mee gịnị dozie ala Igbo ka ọ dị mma. Onye nọ n'ọkwa ọchịchị enye ya ego o ji eji wee rụzie obodo wee nekọta ndị obodo anya, o were ihe kpachie n'akpa ya. Ụmụazị anyị agụcha akwụkwọ eburu certificate na-achọgharị nke anyị ga-enwe ọrụ, enweghị ọrụ. Oyi a egwu adịgo n'obodo, ugo ebelugo na mgbawu. O nweghị onye chọrọ ịnatazi n'ụlọ. Onye ọbụla onye si obodo oyibo bata obodo oyibo ọha nke onwe ya na Lagos steeti maọbụ na Abuja, kpọwa family member fa nọ n'ụlọ nọ n'ala Igbo ka ha bịa fụ ya na Abuja maọbụ na Lagos steeti. Ọ ka o kwesịrị ịdị. Echeta m oge ọnwa ekeresimesi na abụọ na-elu, onye ọbụla na-enwe aṅụrị ịfụ ndị nwegasị ụgbọala dị iche iche. Ọ ife eji wee mere ndị Igbo, ndị Igbo bụ akụ na ụba ka eji wee mara fa, ife nke a na-afụ anya. Tata mụ na ha gara n'ọwa ife na-abụ na onye natarazi unu o wee floating bag wee na-aratazi nke a na-eze ndụ. Ọ batabe ya abata kpọchikọrọ ụzọ, anaghị ekwuzi n'okwu mmadụ iji ụgbọala o gotere wee batago n'ụlọ maka na egwu dị. Aga m ama mmadụ one nwere ha obi iwere ezigbo ụgbọala ha goro wee natawa ala Igbo nke a na-eze ndụ. Ka onye ga-eme ife ka ọ dị mma, ya bụ ajụjụ na-ajụ ndị Igbo. Bikonu dododo aha ama aba mba. Oge erugo oge ndị igwe, ndị eze, all the president general ewe n'ala Igbo, ndị ọha na eze ndị Igbo, Ndị nọ n'ogogo gọọmenti dị iche iche, oge anyị ga-eji wee nyụkọọ mamịrị ọnụ ka o wee gbaa ọfụfụ, oge anyị ga-eji ofu ọnụ wee kwue sị na ihe a ya chọrọ ya n'ala Igbo, give us our rightful demand, ka udo dọrọ atọ wee dị n'ala Igbo. Na nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu, onye ọbụla agbabazie na nkịtị. Ọ bụrụ nyanwa sị kpọpụtara anyị Nnamdi Kanu ka ndị Igbo wee jụọ oyi, maka na ọtụtụ ndị be anyị jizi na ya bụ ife were eme gịnị? Eme ife asịsị na-emene. Egwu dị, egwu dị n'ala Igbo, mana onye o mere amarugo. Mana ana m asị, biko, aka nyọ, aka nyọ, aka nyọ. Onye ji egbe, biko dobe egbe n'ọbọ. Onye ji mma, biko dobe mma n'ọbọ, maka na onye gburu nwanne ya abụghị odekwu, onye gburu nwanne ya abụrụ dike. Ka anyị bịakọta n'ọnụ ka nwanne, were ofu olu kwuo okwu dịka ndị Igbo, na ndị Igbo anaghị egbu nwanne fe, ndị Igbo anaghị akwagbu ọbara. Mana ọkpara dị iche iche a na-akpafu na emego ka gịnị? Oke n'ọsọ, ngwere n'ụlọ, wee na-ajụ ole mgbe ka ya bụ ife ga-ebi. Bikonu, ekwukwa nya, Igbo bụ ike, Igbo bụ ike, Igbo bụ ike. Onye nwere ntị, biko na nụrụ. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Onye gịrị ya na-akpali ụbụbọ bụ Maazị UC. Anyị bịara ka anyị dozie ebe anyị ka ọ wee dị mma. Igbo bụ Igbo, ndewonu.